Osina mile no one ade wilo. Osina milio. Hibe no nena gwanya. Osina mili no ade wilo. Egumu hegundi mili. Nemona muna made na azori ewu azo. Nabe egu bonatalu chioi. Egumu bosina milio. Osina milio no one ade wilo. Mili holu oge na agwo kegumu yegwa dedemba wenata emukulie abona aboma bola na ezichi kilie mu na egwu oyi mili ndibi wa kilie mu o bulu na azu nne ka nne nwanya asamuo holu oge na agwo egumu ho yegwa abegu mmili wosina milole no wa ode wilo Osina milone no ade wilo Ivenu nena wanwe Osina milone no ade wilo Egumu begu ndi mili kan netilegu mili nazili egu kana kwalona Wagambi do legu no gegalaga Onwe legu tili wensi onde no Nabura mili ne dumegu, nabura lusi ne dumegu. Kama ne mesele mo malone no. Na mili nazi ni megu. Kane gue. Owa livendi wa malu. Nenu wani no, no si na mili de wogilo. Ayalo nyi nenu wa. Mili kagasa. Agwa luoyi de no one milike geji sayande no engwa ye nwe luoyi de no one no kuo milike geji sayande no emadu luoyi milike geji saro de no osina milade Egumebundi milio kanjeje egumebundi milio kanjana egumebundi milio egumebundi milio melina zimego egumebundi mele kanseje egumebundi milio egumebundi milio kanjeje egumebundi milio kanjana Emilina melomo malonu na milone no wana wawala Milina wonu Manobo twin star wa mama Yeze bu na bon kiss
Namo aka Sepanya Junior Nemune Gwana Trokana for Buluso Ida Bulu Ege munti nonu onwe life ndi we gwo nenu wa wese na mila de wilo mili bundu mili na ba wele genu munti nonu na muji okwu bia nenu ije na bible wayo wayo ije na bible Yabu akwụkwọ nsọ nke Chukwu na book of 2 King chapter 5 verse 1 to 10 onwere ofu nwoke a na-akpọ Nemanụ bụ n'obodo Syria obodo ji anyị si obodo ji Nemanụ Obulu maka ifo na-eme n'ụwa ifo onye lebele n'ụwa yena kejegwu kama no bibe na melu Nemanụ na ya arụ Nemanụ na-ewogwe ọ bụ onye ekpenta aka na-akpalụ ụmụ lidi chunoso nwele enwayo na mmili ebute egwu bụ egwu ndị mmili Nemanụ na-ayọ ya Nemanụ nọ na-ayọ ya Nemanụ na ya na-ekpenta n'elu ka na-ekwu ndị obodo nwe gbavalo eweje nwe gbavalo ndị ọma nwe gbavalo agbala mmanwụ esi ode n'ụwa ka mụ na-akọwa n'ọnwere ofu nwoke nke nọ n'obodo a na-akpọ Jerusalem ya bụ onye Chineke telu mmanụ ya bụ Elisha na-agwọ ndị ọya Elijah ji ekpele agwọ ndị ọya o ji mmiri agwọ ndị ọya Kana gwagunu Nemanụ we kwado wejebe Jerusalem lusie na Jerusalem wepuse ya bụ ya mụma ya bụ Elisha kolulu nke Elisha onye mụma kpọ ya Nemanụ onye ekpenta ige nwere onwe gị ịmala ife ị ga-emezi ị ga-eje n'osimiri Jordan ịlụsie n'osimiri Jordan tinye onwe gị mgbola asaa n'ime mmiri lezie na ị ga-enwere onwe gị ka na-ekwu Nemanụ wee mee ka o si nwekwu n'one n'ụwa Nemanụ wee lụsie n'imiri Jordan wetinye onwe ya na mmiri mgbola asaa ụmụnne m otu ọ bụ ka Nemanụ ka o si wee dị ọcha ya ka mmụnye egwunuo na mmiri bụ ife niile mmiri ike ji agwọ ya mmiri nọ na ahụ ya mmiri ike ji asa ya na mmiri nna bụ ndụ egwumegwu Nigeria vai, Africa vai. Onwa livendi malo na melina bondo, melina wawele, melina boganiru, melina wao. Ya kamuni kuo, beno.
ụmụnne m ka m na-egwu ndị pastọ ji mmiri agwọ ya ndị dibịa jikwu mmiri agwọ ya lele ụwa mmiri ada enwekwa ilo egwu mụ bụ egwu ndị mmiri na mmiri a na-enwere ilo mụ na mmadụ enwere ilo obula isi nne abụzi alịọ na ọdụ ụda enwe edozi ka mụ na-egwu ewu chi bụ dọjịchi gbata ya bụ dọja bụ egwu oji mmiri agwọ ya ụdọja bụ egwu dogwuo oji mmiri agwọ ya onye nna nne malụmehụ enwelu umezechi nwanne m ebe abụ ka izi edo n'elu gị oji mmiri agwọ ya na-emu egwu ka m na-eti o mmiri ka iji agwọ ya ewu ụdọja bụ egwu na mara gị mbụ onye nna na mekerobo gị n'anya ka mma na ibi na-emenụ ka ndị malụ ya ewu ya ka m na-ekwuo n'enu ụwa anyị nọ onye na-eme ma mma ese mma ike onye na-eme njọ kwụsị njọ ka m na-egwu ụdọja bụ egwu eze mmiri one of anamụ n'ezie na m ekene yi mmiri ka iji agwọ ya dịsta nwa ma mee gugu na mma ekene yi mmiri ka iji agwọ ya mmiri nna na-edu gị ọkwa ịmanụ chi okwu nọdụ n'ụlọ ubenye na-azụ n'afịa ndị n'ụwa duto gịnị n'ịnanyanụ n'ificha okwu na-emeri n'ilelelo egwu ndị milio egwu ndị milio egwu ndị milio ka nji eje egwu ndị milio ka nji ana chukwu oke m igwe mmiri ndị bịa ụwa aka m dịkwa n'elu ewu agba na-agba mambala n'ezi chi obolo na-azụ azụ nne ka nne woluo m na mmanwụ egwu m nne nwaanyị asam igwe mmiri ndị bi ụwa mmiri eji mamụ ewu mmiri m loluo m na mmanwụ ibe si na mmiri jakunu kilie m egwu ndị mmiri ka ndị bịa mmiri nna gwara m oti egwu n'aka m ji etilu n'egwu ka mụ na-egwu ewu aja nwanyị Ifeọma nọrọ ka nna ọka nwa agadi na-agba mbọ agadi na-agba mbọ anabago ye nna ọka nwa agadi na-agba mbọ anago anyị na-agwa agwa anya ndụ eze nwanyị iwele nwako Olise bulu iwele nwako Olise bulu iwele nwako biko dube m n'egwu ka nna ya gị wele eze nwanyị ajị ha aka na-elewu aja n'oko na mmekene mmiri nna zilimegwu nne ka m ji eti egwu na mmiri na-enwere ogwe n'ilo Ivanyi Richie White odogwu na Jakarta Indonesia ye babu ko na lubili Lucie babu butika o Mike na tuwa bego Ivanyi odogwu mmiri nna na-edu egwu Ivanyi Richie White one day Chico one day comedian Chico one Nico Jojo Jakarta ho ndị mmetụ obodo
nwanne echu egwu ka o 40 billion n'India na mmekene o mmiri nna na-egwu ihe megwu ọ bụrụ ọmụ melu ya mmadụ azụ egwu ibe ngolu mmiri ndị bi ụwa wọbụla isi nna bụrụ ndị n'ụwa anyị n'ọdụdụ enwere ube mmiri o ye nne m ndị nwanne eke nero nwanne m nero x wachimele egwu odogwu ndị a egwu ndị mmiri ka bịa o mmiri nna na-edu egwu ndị n'ụwa mmiri nna dube ihe odere ka ndị ekele ozi oyi mụ chukwu n'ozo emekuba eke ebrevu ọnwụ gbulu nna m loye na bonye temekuba n'etie n'ọnwụ gbulu anyị na-agwa agwa anya lu echi mana ife mele onye jitie mba ka nna agwa ebrevu chukwu n'ozo ebrevu odogwuo india kina lubili lucie india lucie baba odele na ma mmili nna na-elugi mmili nna dube eyi na mmili ada enwekwu ilo ka mmụ na-ekwugo okike chukwu nọ nso mgbasi ka ekiwe abụ nwanne m na mma ekele egwu chukwu nọ nso buru ewu gị si mụ kene uchenna okeke chọọchị mani onye mmetụ obodo eze m mmilingiri aga na ndị n'ụwa ya nnalụ wanted nwobi ọra nekwe ụmụawa na mmịata ebe abụ kizi ejenụ odogwu na Morocco Casablanca Morocco ebe abụ gị na alụbilio wachimele eze gbologwu egwu eze ọmọgọrọ alụ gedive ya emele onye nwe egwu nwoke ite na namụ nwanne ekene ebe na South bụ mmanwụ oyi na mma ekene ọrọzi mmiri na-edu n'egwu mma ugwulie mmiri ka na-etile egwu Christian Aneliaku nwanne m mgbadike Christian okike Christian mmanwụ na mma ekene nwanne nna m dị nero x papa sobulu chukwu ya na chidera odogwu Christian Aneliaku nwa miliki wabu mmili nna na-eduga egwu ede n'ụwa mmili nna na-eduga n'ụwa iluziga na elubezi nwanyị gị na abụ onenu Christiana mmili mma nwanyị aja nwanyị na ka ndị nwa ọbụla egwu m ka nke nenu ndị na-egwu eli m alati odogwu alati egbodike woye obodo ese na tabazia ilusi ike n'elu m nwanne m womboy nwanne m womboy odogwu ezi nwanne m na malume nne n'ụwa ewu kalisia santiti odumodu ji na m na mmekene iduma neke mụrụ mmanwụ nwanne Chinedu ya bụ bezima na mmekene ilusi ike n'elu m nwama jie yebi nwama jie aiki nwama jie nwanne Kenneth ya bụ odogwu n'India na alụ ndenu na mmekene ka ndị nwe ọbụla egwu m ka nkele Kenneth Alexander nwoke Chukwu Igwe Swanky Nwamilio gị baba Setina nwanne m
1 million. Starboy wa mama 1 million. Cletus one ma 1 million. Gaima. Yewo kada man. Azubike wana na chonkienu. Wada nelozo. Yemiata kisejenu. Wachimele goloya. Kenelu mundi Kenya. Yendi basiniko. Yendi bulevu na wata. Kanjeke nuchena. Uchena. Besi man odogu. Ilusi kenelu mu. Friday more money. Odogu. Ilusi kenelu mu. Wobugo kejugu. Namu Sunday mbasike. Papa Chibike Wagai one name again. I can never wagai. I'm making one name came. Ilusika Nelumo Simeon. Blessed Sidon. Landlord on Nasarawa State. I'm making Yamaduke Friday one name. Son of God, what did you look of Meli? Udoguni Tilly, Namake, the Maduke, the number. Can't know a bulagum, can't get Leno, how is you on them? Prince Tassin Chukuti Duffer, when you're not over there, I'm making Ilusika Nelumo, Oba no Saki, Landlord on Abata Sube, I'm making Jibukin and Baluti. Saki money, Woyo Bodas and Milekele. Kandawa Bulagumu, Kantalelu, yes, I come. Yabo Yenu. Woman and water one name, expand Odogu. Woman and water one name, Ilusi and Elumu, Boki vai. Oyara metiti, Namekene, Keduma Kaken, Kendolisti, Woyem Yatobo Dazo, Namekene, Yemadu Kejeje. Kandawa Bulagumu. Kange na wana yawa boy aboy obugo woke nwobugo nwamoba Gallant one Ilusi Kenelumo Chukwu ebuka bonji Endi nemogo dalo no ya nunu namo Cletuje one Ilusi Kenemonde Monday Woba, one name Emmanuel Magnet, Yendi Metobo Desert, nowhere malo. You are connected over, a connected over, mom, a connected over one name. I'm making I'm Mabule. Namekene amuma big one day big one day cook one munyana bono no nekeni kanda wa bulegum kanga ni gobodo onya muma bulebodo amuma bulewu namekene papa chinemeze odo zinge mulanawa ebeli mu na jugu ya we that's man anagbozo silent money odowo Ilusi Kenelumo aiki nwanze egwu okike nwanze egwu nwannem milize egwu aka na-eme ogo na mmekele o mmele ya lelu egwu mmele ya lelu egwu Egumo, egumo, egumo,
eje egwumegwu ndị